Ndewonu ụmụafọ Igbo. Anyị ewerekwana bịa n'ụbọchị nke taa. Aha m bụ Mazi Nnadozie.The. Ana m ewetara unu ihe ọmụmụ n'asụsụ Igbo ka anyị si emekwa ya kwamgbe. Kedu ka unu mere? N'ụbọchị nke taa, ihe anyị ga-amụ bụ ka ndị Igbo ji agbari ngwaa okwu ịhụ. Ngwaa okwu ịhụ. Kedu ka ndị Igbo si gbarie ngwaa okwu ịhụ? Tupu anyị agbarie ngwaa okwu a, ọ dị mma ka m kọwara unu na Igbo na-asụ n'olu n'olu. Ya mere, anyị ga-agbari ngwaa okwu ịhụ ụzọ abụọ. Otu ọbụla i siri mụta, ọ bụkwa ka esi eme ya. Ndewonu. Ngwa ka anyị were ya gawa. Ngwaa okwu ịhụ. Ahụ m, ahụ m. Ịhụ, ịhụ. Ọhụ, ọhụ. Anyị ahụ, anyị ahụ. Unu ahụ, unu ahụ. Ha ahụ, ha ahụ. Nke abụọ ya bụrụ ana m ahụ, ana m ahụ. Ị na-ahụ, ị na-ahụ. Ọ na-ahụ, ọ na-ahụ. Anyị na-ahụ, anyị na-ahụ. Unu na-ahụ, unu na-ahụ. Ha na-ahụ, ha na-ahụ. Ngwa, ka anyị gakwa ya ọzọ ka anyị na-amụtakwa. Ahụ m, ana m ahụ. Ịhụ, ị na-ahụ. Ọ na-ahụ, ọhụ. Anyị na-ahụ, anyị ahụ. Unu ahụ, unu na-ahụ. Ha na-ahụ, ha ahụ. Unu aghọtara ya? Ka m si wee kpokọọ ya ọnụ maka ha niile bụcha asụsụ Igbo, maka na Igbo na-asụ n'olu n'olu. Otu ọbụla esiri mụta ya, otu ahụ ka o si wee dị. Ngwa, ka anyị were ngwaa okwu ịhụ were mere ahịrịokwu. Ahụ m agwọ, ahụ m agwọ. Ịhụ nkịta, ịhụ nkịta. Ọhụ ite, ọhụ ite. Anyị ahụ Mazi Nnadozie. Unu ahụ Mazi Nnadozie. Ha ahụ Mazi Nnadozie. Ngwanụ ka anyị gakwanụ na ụzọ nke abụọ, otu ndị Igbo ji ewere ngwaa okwu ịhụ were mere ahịrịokwu. Ana m ahụ nkịta, ana m ahụ nkịta. Ana m ahụ nkịta. Ị na-ahụ agwọ, ị na-ahụ agwọ. Ọ na-ahụ ite
Ọ na-ahụ ite. Anyị na-ahụ Maazị Nnadozie. Anyị na-ahụ Maazị Nnadozie. Unu na-ahụ Maazị Nnadozie. Ha na-ahụ Maazị Nnadozie. Otu a ka o si wee dị. Ka anyị gakwanụ gbarikwenụ ngwaa okwu a ọzọ n'ụzọ nke mbụ. Ngwaa okwu ịhụ. Ana m ahụ, ị na-ahụ, ọ na-ahụ, anyị na-ahụ, unu na-ahụ, ha na-ahụ. Ahụ m, ịhụ, ọhụ, anyị ahụ, unu ahụ, ha ahụ. Ebe a ka anyị ga-akwụsị n'ụbọchị nke taa. Biko were okwu dị iche iche were mere anyị ahịrịokwu na ihe edemede comment section. Ebe a ka anyị ga-akwụsị n'ụbọchị nke taa. Ndụ mmiri, ndụ azụ, nke onye chiri ya zere. Ụbọchị nta ka anyị chụọ ya n'Owerre Nchi. Aha m bụ Maazị Nnadozie Igbo. Ya gazie.